Assistant Secretary, Christian Chukwu, Iron Tanker, Chief Secretary, APO, Obere Nwanne Ejiako, Executive Ogbonoma Village. Na ije ebe a na-adị mma Naịjirịa na ije ebe n'ọkụ. Ya bụ onye kwuyo ya sobe ya, okorobịa otote nnu mere mgbe ya. Eze bilite n'otu onu. Na nwoke bụla mpụ ejegharị n'obodo na-etinye ụja sị na nwaanyị bụla mpụ ejegharị n'obodo na-adịghị ụja nụwe n'ibe nwoke na-agbata mgbere asịrị bụ n'ihe nwaanyị ore ya n'ahịa na eke nwaanyị na-agbata mgbere asịrị bụ n'ihe nwoke o buru ya kpagharịrị obodo ahụ ọdụ n'udo n'ọdụkwa ahụ n'udo asị buru ego o bụ ya ojado asị buru ego ịma na o bụ ya ejado ya bụ nnenu nwere ntị nwanya ana nwere ntị nwanya onye n'ụzọ nwee ntị nwanya ihe o mere n'ọchịchị ọ na-ahịa mkpọpụta ike ọhụ ya kwa abalị kwuo okwu ụtụtụ ma narụ n'aka onye aghụghọ aghọ dana Elias Okonkwo Urie Ainus Onwumere onye bụ ọdịrị ya Emmanuel ihe okeke cheruo n'oge ya Windhoek Okafor ego bụ nwa nwoke onye aghụghọ aghọ dana abalị kwuo okwu ụtụtụ ma narụ n'aka Si